Ndewonu ndị be anyị daalụ m. Ụmụ akụkọ nwanne anyị nwaanyị bịa kọọlụ m wee sị m na mgbe ọ na-agụ na mahadum o nwere onye Imo steeti bịa ịnụ ya ma mụ ya wee jụ si ya biko ya anụla onye Imo steeti na-egekwanị ntị ọ sị na nwanne anyị nwoke atụbakwala ya ime wee kwu ya nkwa na ọ ga-anụ ya ma mụ ya wee jụ jụwa isi wee si ya ọ bụrụ na afọ ime ga-ejide ya na nwoke ahụ ya ji ewepụ afọ ime ahụ ịghọtago wee na-akụ ya ka ọ kwụgbuo and ọ sịkwa nọọ na final year ka ọ nọ na mahadum ma mụ ya wee manipulate enyi ọsị o wee were egwu wee jee wee bido gaba chọba ebe ọ ga-ewepụ afọ ime ọ sị na ọ chọrọdego fu ebe ọ ga-ewepụ afọ ime wee bata na dọkịta sikwala ya mba ya ewepụ n'afọ ime ahụ na ọ dịrọ mma o wee si ya mba na mamụ ya siri ya anya anụ n'onye Imo steeti dọkịta wee si ya oke ebe ọ bụ na ịma na dọkịta ahụ ọ si na ka o si bu anya bụ ya bude afọ ime ahụ ọ sịkwa ya na ọma nne ya ego maka o si na ọ mara mma nke ukwuu na ọ mara mma na-elechekwa nleche na-etinyekwa ihe dị mma n'arụ ya si dọkịta wee neneketa ya wee si ya na ewepụ n'afọ ime na ọdịghị ime andị ọ bụ final year ọ bụ ọzọ ụmụaka sie ọsị mba na ọ ga-anụ ihe mamụ ya gwara na ọ ga-ekwelu mamụ ya okwu dọkịta wee si ya ngwanụ mmadụ anaghị ego maka ịmalụ mma bịa ka mụ na gị ndị na-eche gị mwepụkwe gị afọ ime ahụ na fri na ọma nne ego ọ ga-ewepụzi afọ ime ahụ na fri nwanne anyị nwaanyị a wee neketa anya wee si m ha dọkịta nke dịka nkakwụ ịmago n'ọjọka ọ jọrọ njọ ndị ọkatagokwa arụ wee sị ka ọ dị na enyi ka ọ ghara ịnazi ego ha ọ sị oneketekwa dọkịta anya mbakwa na anya na-elichegodi tupu ọnụ erie si ọjụkwa si ya na o ji ego na ọ ga-enye ya ego ọ sị na papa ya ji ego ndị mamụ ya bụ ihe nyeli ego ahụ si anya weli jere so si anya wele ego dọkịta ekwe wee ego andị o si na ọ mara ebe ọzọ ọ ga-eje na ọ nọlitekwe na-ayọ dọkịta ya wele ego ka o mee ihe ọ gwara ya ka o wepụ ya afọ ime si na ekpeketekwelie dọkịta wee fụzi ya na ọ dị serious dọkịta wepụpụ ya afọ ime ọ bụrụ obere ihe ọ sị na dọkịta ewepụzie ya afọ ime ahụ o wee nabazia obi wee dị mamụ ya mma ịma ihe na-eme kịta ọ sị na ọ dị 43 years kịta ọ nụrụ di ọ mụrụ nwa ọ ka nọkwa be nna ya mamụ ya achọtarala ya nya bụ di onye befa ịghọtago ọ sị na ọ bụ onye Enugu die mamụ ya achọta akwali ya di onye befa ụmụnne o wee sị na iwu ya niile bịa wee zekwụsị mamụ ya kịta na ọkwa mgbe ọbụla fanọ na katan rat fanọ ka katan rat iwe niile bụ n'isi mamụ ya kịta mamụ ya na-aga isi onwe ya na onwe ya na-ebesi mamụ ya akwa na ihe o melie na ihe o si na ọgwụ mgba mkpọ iyi fana abọbụzi nwunye di ọ na-ewute ya ọ na-ewutekwu mamụ ya ọ sị na ọ bụkwa na ọ ma ọ rapụghị gaba kịta anyị nụrọ di kịta anyị mụrọ nwa ụmụnne anyị ga-ejili ya nwayọọ maka o nwee ka ọ dị anyị niile bụ ndị Igbo anyị bịa anyị na-eme onwe anyị resist ọ dịrọ mma ka anyị na-eme onwe anyị resist ifuru ihe nne mere nwa ya ọ dịrọ mma chacha kịta fena abụ nọ ka nwunye di na-anụ ọgụ na-agba mgba maka gịnị o togo onwere di onwere nwa ọ sịkwa m nnọọ maka kwa ka o rubelu mamụ ya isi ka ọ sọkwa mamụ ya anya ka ọkwa ka ọ dịrị mamụ ya obedient ka ihe a ji mee nye kịta ọ sị na ọ na-achọ di ọ dị 43 andị o si na papa ya nwekwara ego ịghọtago na ndị na-ego papa ya nwụchikweli anya fa na-ekwu okwu ọ bịa so ihe nke a wee bụrụ ihe mwute bụkwala ihe mmụta dịla onye ọbụla ụmụnne biko ana m ayọ unu ọbụla anyị onye tonite ya arọzi na onye ebu onye ebe a na-anụcha di nụọ ma Yoruba nụọ ma na Hausa nụọ na ebe niile mana asịrakwa m unu nụba na Hausa nọ na Yoruba mana Igbo niile bụ otu unu nụọ dị n'ala Igbo
nụọnụ di n'ala Igbo. Igbo niile bụ otu from ịnwago ebe ndeli Igbo ọ dị mma, ndị ọbụla na-asụ Igbo ọ dị mma, Asaba be ndeli Igbo ọ dị mma. Ka ezi nke bụ na onye Imo steeti na ọ chọrọ ya, ọ bụzi na gịnị na-eme? Ọ bụ ihe jọgburu udene ma sigbuo nkankwụ, ọ dịrọ mma chaa chaa, ọ dịrọ mma chaa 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 chaa. Ihe mama mere jọgburu udene ma sigbuo nkankwụ, ọ bụ ihe jọgburu onwe ya. I wee dunye nwa gị ya ji ewepụ afọ ime. Ọnya bụ ihe na-eme ndị be anyị, eji ewepụ afọ ime. Kịtazi ọnụrụ dị ọmụrọ nwa, ọ bụrụ na ọ mụrụ nwa kịta ma o jide nwa aka now gịnị a na-esezi okwu? Kedu ihe a ga-eme? Kedu ala unu furu na-akpa? Maka ọ sị na ọ na-achọ gị. Ọ bụrụ na ị chọrọ ya, deelu m edemede na comment section a, deelu m edemede si na ị chọrọ ya, maka ọ na-achọ gị. Ọ sị mụ na nsụọli ya, onye chọrọ ịnụ ya dee edemede na gị na ya ga-afụzi ebe ahụ wee kali ụka. Unu aghọtago? Biko unu ediskrimineti ndị Igbo ibu onye ọbụla. Nwaanyị onwerebe, nwaanyị enwerebe, ọ bụ ebe a nụ gị bụ be gị. Ịghọtago? Ndị mama sepụ n'aka n'ụdị ihe dị ụnya. Ọ bụ unu niile na-emekwe ma Kristian mmadụ. Nwa unu tutu ime unu si adị iwepụ were ego nye ifuru n'ọchukwu unu na-eri. Emechekwa unu bịa na aka na-eme Kristian mmadụ, mana isikwe n'azụ gbuo ọchụ. Biko ụmụnne deelu na edemede, onye chụ ịnụ ya ya mee ka anyị mata. Nwanne anyị nwaanyị, ị ga-agbaghalụzi mama gị ka Chukwu wee gbaghalụ gị, ka ọ wee maa ma ọ ga-esitelu gị di. Unu aghọtago ụmụnne? Kedu ihe ọ ga-eme? Kedu ihe unu si kwuo ya? Unu kwuo nke unu tụọ nfa ndụmọdụ ma dekweli ya edemede. Ụmụnne ndewonu, ka emesịa.